Umana keteluri naro Umana chazeka wa chapara Umana keteluri naro Umana chazeka wa chapara Umana keteluri naro Umana chazeka wa chapara Yafura umana keteluri naro Umana chazeka wa chapara Anu solewa majaka Oke solo ngwele mamiri Akaze ngwele akakoze oke Onye noleba no Ebe onye nola nagoya Iwanne enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Yafra enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Igbo enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Ụgbana keteluri naro Ụgbana chazeka wo chapara Yafra ụgbana keteluri naro Ụgbana chazeka wo chapara Yafra keteluri naro Ụgbana chazeka wo chapara Yafra keteluri naro Ụgbana chazeka wo chapara Anu solewe majaka Oke solo ngwele manili Akaze ngwele akakoze oke Onye noleba no Ebe onye nola nagoya Iwanne enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Ubana keteluri naro Ubana chazeka wo chapara Ubana keteluri naro Ubana chazeka wo chapara Anu solewa majaka Oke solo ngwele mamiri Akaze ngwele akakoze oke Onye noleba no Ebe onye nola nagoya Iwanne enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina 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 Ubana keteluri naro Ubana chazeka wo chapara Ubana keteluri naro Ubana chazeka wo chapara Anu solewa majaka Oke solo ngwele mamiri Akaze ngwele akakoze oke Onye noleba no Ebe onye nola nagoya Iwanne enu ekwe mmeta Onye iwe na-ewe ewezina Mmeta Onye iwe na-ewe ewezina Onye iwe na-ewe ewezina In this world we dey Make monkey chop Make babu chop Chop for your way Make I chop for my way I beg you In this world we dey Make monkey chop Make babu chop Chop for your way Make I chop for my way I beg you In this world we dey Make monkey chop Make babu chop Chop for your way Make I chop for my way I beg you Antile Adakumane Sambola Adakumane Antile Adakumane Sambola Mama Adakumane Sambola Mama Adakumane Okechukwu nyere mụ n'ụwa Kambunya fachukwu n'egwu nke mụ na-eji Sambo Adakumane Antile Adakumane Sambola Adakumane Antile Adakumane Sambola Mmiri zobe n'ụwa Anwụ mụba Agaghị m aba n'ụlọ oye kpọrọ masị A na-akpọ m onye aga n'olili Kpọrọ m onye n'ala mmanya Rapụ n'ugbo Ka m were aka m ozugbo onwe m Mmiri zobe zobe Anwụ mụba
kwasịrị alaka na mụ na fada alaka na mụ na fada alaka na mụ na fada ebulu na kwasịrị alaka na mụ na fada shaka mmiri zobe zobe amụmụba amụba agaghị m aba n'ụlọ onye kpọrọ m asị a na-akpọ m onye akara oriri kpọọ m onye na-aṅụ mmanya rapụnụ m ka m were ka m zụba onwe m mmanya ngwọ n'afọ nna na nwa na nwa ọsọ mmanya ngwọ mmanya ngwọ n'afọ nna na nwa na nwa ọsọ mmanya ngwọ mekwe n'afọ nna mekwe mekwe na ayara ebugo mekwe n'afọ nna okorobịa mee na ayara ebugo mekwe n'afọ nna mekwe mekwe na ayara ebugo mekwe n'afọ nna No problem. I'll be okay. You can't go now. You can't go now. Amado. Ndị Odumasi ka echi echichi biko mgbapụta onye a mma anyị ndị Odum ebe ọ bụla ị nọ ebe ọ bụla ị bụrụ onye mfụrụ Chineke n'anya ịkwụrụ ọtọ n'ụkwụ gị biko nọ na
na stage ya pụ ilu onye ọbụla mkpọpụ onye chọrọ ịkpọpụta now anyị gbaa ọfịa ọ ya touch gị anyị gbaa the name you be touched unu na-anyị fine na-eme taa ofu onye na ndị ọzọ tụrụ atụtụ ya onye na-agbalite kịta so na ndị ntụli atụmatụ ha anyị na-eme taa but unfortunately ọ nọrọ ebe a taa with us biko anyị na-ayọ ndị ọbụla protocol should help us security anyị kpọlịkpọlịta o nwere afọ anyị kpọlịkpọlịta kịta onye ọbụla baa na canopy anyị na-anabata the arrival of the former local government chairman of Aniri local government my own leader Chief Chidekwe, the chairman subcommittee on chieftaincy of Kafala 36. My leader, sir. My leader, I got my car for you, sir. Because I am what and the outright I can have to say that they are sick. Because the chairman of the security, yeah, because yes, sir, they are the number one watch. Can I get Osha, our leader? Professor Santoike for a matter where everybody should go out of the stage. Protocol should invite the ushers to clean the tables of the dignitaries. Everybody should leave the stage. The CEO pillars iron guards. All of you go. Take the motion. People, thank you very much. Pillar man. Pillar, the pillar man. Because you know, because my brother, the protocols and the security subcommittee should assist us. The pillar man, because thank you very much for coming. Because General the security should help us. The security should help us. Protocols. Organ Chilachi, nobody about the instruction. Need to get to chicken up here. Need to get to chicken up. Your conduct matters a lot. People, General Rolana, or you can use the backstage for a picture. Now, ladies and gentlemen, the council in Kuonam, if I can tell you, but unfortunately, the Kachine pencil talk, not on the teacher. And when we kick His Royal Majesties, the Igwe is not here. One day, Moke onye aine kumake, and onye aine kumake onumali kumani uduma jiremano. Ndi amopo jiremano, amana sako jiremano. When we have the former President General of Amana Sako Autonomous Community. Onye aine kumake abu chief. Wabanawe kiji, ndi uduma ntolichi wanye wote poslu wasa kumana wanye wote nole. Thank you very much. This
For the repose of the soul of Chief Yes, come on there. Because we didn't know this VIP session, that VIP was actually made for the governor and Professor Senator Ike for the mother and the outright. Open it for the down, we will relocate you peacefully. We will relocate you. Because we didn't know this organizing committee come and relocate our dignitaries to our own state. Because in the next few minutes, Ika will be arriving here. We won't want to embarrass anybody. That space is meant for the chairman of the and our brother, Professor Senator Ike for the mother, and possibly His Excellency the Governor of Peru. We know those that are sitting here already are dignitaries of different classes. Unfortunately, we are going to arrange a more better place for you. Please, we pray for indulgences. No, it is meant for every member. Because I need a couple of Onyema or one of them. I can reach you a good for my dear. I see it. I beg you. Obey the job. Onyema Sigi, you're welcome. Take your seat and get ready for your conferment of your chieftaincy title. Then I want to take our brother, Chief Sir Stephen Chukwueze. Because somebody more yesterday got at the podium. Somebody more you, either you and your wife or you and your daughter or your brother, just one person, please. The security should take charge about that, please. Thank you very much. Anyị na-akpọlite na flag na nwunye afọ mba fogologo my own friend Sobara flag ọkụ n'ọnụ for his title. On a flag ọkụ n'ọnụ is being conferred with the title of Ijogu Odogwu. Biko, on a flag ọkụ n'ọnụ na-eso
onye Stephen Chukwuzora Okite ọbata obi one of Ferdinand anyị na-ekele Chidemos Asị a na-etinye if you don't outside the venue, after your confinement, go to the seat or leave the backstage for a picture. Ato no do me.
eme ọfara na-eri ọfụma ọka yawa ma latarati from olie na ọ bụ onye ibu ịkpatara ego na ọ bụ onye igwe onye tụrụ obodo ịkpatara ego ọ bụ onye ịtara ịhụ obodo ịkpatara ego gbaa ya nkeji mee onye katara obi ya bịa kwuo ohe onye katara obi ya kwuo ohe n'anya moto bịa ibe wene bụ na onye nwa anyị ọba latarati si na olie gbagote ebe the government international, the government Thank you.
Live up for your example. Their executives. Onyema, I give up a million 5,000. All the ministers of God presenting every Christian denomination. I welcome all senior citizens, community elders, my fellow Christians, the one of Koduma, for his unequaled record.
He's here with his own please, let's leave the stage. He's been conferred with the chieftaincy title of Agbo. Abopodike one of Oduma.
and it was actually Johnson. I'm very happy. I've gone through the book from what the title indicates, humility and just in I think it is worth perusing. It is worth whatever penny you put in or naira you put in. That will ensure those who actually endeavor to put this in together that it is not.
Amen. Ndị a na-eze bere ebe a ma ikwu na ibe ma ndị enyi ma ụmụnna gị ofu na ofu nna ma ụmụnna ma ndị enyi ndụ ga-ezuru ụlọ okebara ụlọba amara ga-abụ nke ụlọ aka n'ihu ga-abụ nke ezinụlọ abụ nke anyị nwa bịara abịa ebe kwado nwanne anyị nwoke bụ memba anyị onye otu anyị ọ gazigoro ya ndị ọ ga-agazi onye ọbụla n'aha Jizọs ukwu onye ọ na-ji bi ebe a ka ọ ga-ejila ịhụnanya ka echichi ga-abụ ọ bụ ugwu nke bụ onye n'obodo unu ibu ugwu nke bụ onye obodo unu buru nke bụ onye ikwu na ibe gị na ndị enyi gị a ga-abụ nkwụ na nkwụbụkọ ibe ka akị amara ga-abụ nke anyị aga n'ihu ga-abụ nke anyị ịhụnanya na idikọla otu aga n'ihu ego ọbụla gị ịtụfu n'echichi a Chineke ga-akwụghachi gị mmaji mmaji ọ ga-abụ ihe ọghọm nye gị ọ bụ ihe amara na ọbịa gị na mberede ọ bụla enyere enye oriri ga-enye gị ọ ga-agazi gị n'aha Jizọs gaziere ndị niile izikwere ha bịa ma ndị nke nọ n'ụzọ ga-abịa kwurịta ndị nke ga-abịa echi ma ndị nke ka nọ n'ụzọ ụkwụ ọma ka a ga-eji were ụkwụ ọma laa udo ga-achị n'ime anyị ka anyị ga-abịa ebe a ma ndị nọ n'iro ma ndị nọ n'ime ụlọ ma ndị na-ese ese ma ndị na-edozi edozi ihe ọma ka anyị ga-edozite aga n'ihu na ndụ na isi ike ịhụnanya na udo a ga-atọ ọjị atọcha ndụ na isi ike na ịhụnanya ka na site n'aha Kraịst. Amen. Praise the Lord. Amen. Ya gazie.
American Igbo. Ayekele. Sam C. Them men. Bishia. Ayekele. One namo. Ikebe na onwe. Them.